Salachi. Okay, ọgadịrị anyị niile mma. Tata anyị na-aka ụka maka medum anyị bụ n'uche medum dị anyị mkpa ijiri bịa taa. Anyị na-esoro nwanne anyị nwanyị Barrister Chima Okorama na-ayọ Chineke ka ọ nabata die nye ezumike na ndokwa di ewu Chief Moses Chiemeka Okorama. Tata anyị na-esoro Lady Amaka Anianwa na-ekele Chineke maka hụ ọma niile o mere ya. Tata anyị na-ayọ Chineke ka o lee nwanne anyị nwanyị Kamilia Udom were na-enye mgbachike nke ọnụ ahụ ka ọ na-agwụ ya ọrịa niile. Tata anyị na-eso Sir and Lady Chinedu Akolisa na-ayọ Chineke maka dị ihe mkpa n'obi ha ji ayọ ọmasị ya ka Chineke nna na-edu ha na-echekwa ha. Tata anyị na-eso Sir and Lady Silvanus Egbunam na-ekele Chineke maka ọma niile o mere ha na ezinụlọ ha. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi, ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kpado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ịkpụpụta nje anyị. Ekwupụta mgba Chineke jike niile n'ọnụ ụmụnna m na-emeghịla m nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m nke kasị n'ukwuu. Aka nna ya Maria dị ngọzi eji n'ọkpụ na ndị mọma na ndị nsọ niile n'ọnụ ụmụnna m ndị onye sekpụrụ Chukwu anyị arịọ ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Oh
Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebi ebi, biko mee ka anyị gọrọ gị onwe anyị, bịakwa were obi dị ọcha na-efe ebube eze gị mgbe niile, site na onye nwe anyị Jesu Kristo, gị na ya dị ndụ na-achị ebe ebe. ihe ọgụ ewetara n'akwụkwọ onye ama Aịzaya, isiokwu: eji m aka nri Sairọs wee na-emeri mba niile n'agha. Lee ihe onye nwe anyị gwara onye o tere mmanụ bụ Sairọs: eji m aka nri ya n'aka m, were ya na-emeri mba dị iche iche n'ihu ya, na-emekwa ka ndị eze na-agbara ya odibo, bịakwa na-eme ya ibo ọnụ ụzọ n'ihu ya, wee mee ọnụ ụzọ ama ka o ghere oghe. N'ihi nwaodibo mbụ Jekọb na Izrel bụ onye dị m n'obi, akpọọla m gị aha gị, bịakwa tụọ gị aha. Ma ọ bụ ezie na ị maghị onye m bụ, abụ m di nwenụ m, ọ dịghịkwa onye ọzọ, o nweghị Chineke ọzọ ma ewepụ m. Ọ bụ m nyere gị ngwa ọgụ, ma ọ bụ ezie na ị maghị onye m bụ, abụ m di nwenụ m, ọ dịghịkwa onye ọzọ. Okwu nke osebiri ụwa.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Tesalonika. Isiokwu: ugboro ugboro ka anyị na-echeta okwukwe unu na ịhụnanya unu na nchekwube unu. Ihe a bụ akwụkwọ ozi nke Pọl, Silvanus na Timoti na-edegara nzukọ dị na Tesalonika. Nke bụ ndị n'ime Chineke Nna na n'ime Onyenwe anyị Jesu Kristi, amara na udo dịrị unu. Anyị na-akpọtụ unu aha mgbe niile n'ekpere, na-ekele Chineke maka unu niile. Ugboro ugboro ka anyị nọ n'ihu Chineke Nna na-echeta otu okwukwe unu si pụta ìhè n'ezi ọrụ, nke na unu jiri ịhụnanya rụọ ọrụ, bịakwa nọgidesie ike na nchekwube n'ime Onyenwe anyị Jesu Kristi. Ụmụnna, anyị ma na Chineke hụrụ unu n'anya. Anyị ma na unu bụ ndị ọ ghọtara aghọta, n'ihi na mgbe anyị butere unu ozi ọma ahụ bịara ọ bụghị dịka okwu nkịtị, kama ọ bịakwutere unu ka ike, ọ bịakwutere unu ka mmụọ nsọ. Ọ bịara bụrụ ihe unu nabatara, were unu anya nke ọma. Unu hụrụ ụdị ndụ anyị biri mgbe anyị na unu nọ, nke bụ ụdị ndụ ejiri kụziere unu ihe. Okwu nke osebere ụwa. Ghọrọ mmadụ wee binyere anyị. O nyere ndị niile nabatara ya ike ịghọ ụmụ Chineke. Haleluya. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Ndị Farisii gara gbaa izu otu ha ga-esi jide Jesu site n'okwu ya. Ha zigara ya ndị na-eso ụzọ ha na ndị otu Herọd ka ha jụọ ya sị, onye nkụzi, anyị maara na ị bụ onye eziokwu
na-akụzikwa ụzọ nke Chineke n'eziokwu. Ị naghị asọkwa onye ọbụla anya, n'ihi na ị jighị ọkwa mmadụ nọ na ya kpọrọ ihe. Gbazie anyị ihe ị chere. O ziri ezi n'iwu ka anyị ga-atụrụ Siza ụtụ isi ka ọ bụ na o zighị ezi? Ma Jesu matara echiche ọjọọ ha na-eche, wee sị ha, gịnị mere unu ji etinye m n'ọnwụnwa, unu ndị ihu abụọ? Gosinụ m ego ahụ unu ji atụ ụtụ isi. Ha wetara 1 denarị. Jesu jụọ ha sị, onyinyo na aha onye bụ nke a? Ha sịrị ya, ọ bụ nke Siza. Jesu sị ha, werenụ nke Siza nye Siza, werekwanụ nke Chukwu nye Chukwu. Oziọma nke osekpuru ụwa. Ụmụnne m na ụmụnna m, ya dịrị nọ mma. Tupu anyị amalite taa, amajụ unu ofu ajụjụ. Enwere onye nọ nga na-enweghị ebe obi n'ime obodo? Enwere onye nọ nga na-enweghị ebe obi n'ime obodo? Enwere onye ọwụ? Oke, afọ 4 gara aga, mmadụ ole uliri aka elu iji ghọọ onye ọchịchị obodo? Anyị enwere uli aka elu n'oge ahụ na-agba Hillary Clinton na Donald Trump. Mmadụ ole uliri aka elu, welie aka elu? Oke, ya, ọtụtụ n'ime unu uliri aka elu. And mgbe unu uliri aka elu, Chineke họkpara uli aka elu unu onye wu uchie ịchị obodo n'oge ahụ. Ọ bụ mmadụ ole ga-uli aka elu n'ọnwa abịa maka ịghọ onye ọchịchị obodo na-agba Donald Trump na Joe Biden? Ọrụmi ga-uli aka elu, welie aka elu. Chiena uli aka elu unu, Chineke ga-ahọkpara anyị onye wu uchie ga-achị obodo anyị. Obodo a awụ otu ọ dị n'oge ọwụla. Chineke anaghị esi n'elu wụda
Chinabadi bara sị anwụ onye ga-achị obodo. Ọ na-eshi na ọdịdị ọ na-eshi na agba anyị ahụ onye wuchie. Chineke na-eshi na nnọchi anya were na-eme ochie oge niile. God does not walk in the mediate way. He walks through the mediated way. Through human instrumentality. Owotu nka Chineke na-eshi arụ ọrụ si hụ ewu uche m unu ga na-eme. Ya mere tata Chineke bịara imeghe igosi anyị si na otu anyị na-eche echiche ụfọdụ oge awụhụta anyị kwesịrị iji echiche nke dị iche na echiche nke anyị. Dịka otu anyị chiri wụrụ mmadụ, anyị na-eche echiche si na n'obodo anyị bi n'ime enwere nkewashi n'obodo na nzukọ, separation between church and state. Maka ihie Chineke na-arụ ọrụ na nzukọ, ọ naghịkwa na-arụ ọrụ n'obodo. Obodo wu ụta ishiri chee ya political correctness. Owu otu nka Chineke na-eche echiche. Chineke na-egosi anyị taa sị there is a connectedness between the secular and the sacred. Enwere ihe jikọrọ ebe dị nsọ na ebe ndị mmadụ obi. Unu bi n'obodo, enwere ebe unu bi, nwechere ebe ejiri mara ya adres, ebe a ga-ịchọrọ unu bịa nwe unu. Mana unu nọkwa n'ime nzukọ ugbu a. Ofu onye nọ bi n'obodo nọkwa n'ime nzukọ ugbu a. So each person, we are multifaceted. We are people of different dimensions. We live different dimensions of life, but all one person. Anyị agaghị awụ ndị dị nsọ, ndị saint, ndị angel n'ime nzukọ bịawụrụkwani ndị ekpesu n'ime obodo. Nke ha na-eme eme. Anyị agaghị awụ ndị dị nsọ ebe wụrụ ndị na-eme mmehie n'ime obodo. Chineke si ụlọ ọwụ ụmụ a kere ụwa niile, ụmụ a kere ibi n'ime obodo, ọkwa mụ a kere ibi n'ime nzukọ. Ọwụhụ Chineke na-akụziri anyị taa. Ya mere o jiri lee onye na-ama ahụ ya, onye na-ama onye ọwụ, onye na-esoghị n'ụmụ Israel akpọwa Cyrus the Great. Ọwụ onye Persia, the present day Iran. Teye mmanụ kpọli ihe ka ọ gaa lee ụmụ Israel gbawa ohu na Babylon, the present day Iraq, to liberate them. Iji were ọhafụ ha na ịgba ohu ha na-agba n'obodo ahụ. Ya mere Chineke jiri gba anyị taa si anyị etele na-agba banyere onye o tere mmanụ bụ Cyrus the Great. O ji aka nri were na-akpachi obodo niile. Ebe ụlọ ziri aka, gịrị ga-eme ebeghị, akwa ga-ebe ebeghị. Ndị eze ga-agba ọsọ. Ụzọ dum akpọchiri akpọchi ya kutuchie ha, kpọghee ha, agaghịkwa ha emechi ọzọ. Agịrị mere Chineke ji were aka nri Cyrus na-enwe mmeri oge niile. O ji were mee ka ochie were di ya. Ya mere Chineke ji si anya họrọ onye dị otu a. O nwekwana onye Israel, o nwekwana onye ma ahụ ya. Nke na-egosi anyị si na Chineke nwere ike ịhọrọ onye ọbụla ọ chọrọ, were rụọ ọrụ ọbụla ọ chọrọ, ma onye ọ dị mma ma ọ dị njọ,
o nwere ike iji ihe were rụọ ọrụ ọbụla ọ chọrọ ịrụ, ma ime nzukọ ma ime obodo. So o nwere ike iji onye ọbụla were rụọ ọrụ. Tata anyị na-ahụ ọtụtụ mba niile na-ebe akwa maka ndị na-achị ha. Okenye ọ ga-eme anyị ghara na-esi ọnwụghị Chineke họrọ ha. Chineke họrọ ha n'ụzọ ọkaihe ka ha rụọ ụlọ ọ chọrọ ka ha were rụọ. Ya mere St. Paul mgbe o dewere ndị Romansị akwụkwọ, ọ gbara anyị si na ikikere ọbụla eji achị obodo si n'aka Chukwu. Enweghị nke dị na-awụghị Chineke họrọ ya. Anyị ewere gba anyị si anyị enufukwala isi ma ọwụ were ịkpato ike ọwụla Chineke kwadoro. He tells us that ikikere ịchị obodo ndị wụ Chineke họrọ ndị na-achị ya. St. Peter na onwe ya ewere nakwa agba anyị na-agba anyị sị anyị ruwe isi ebe ọbụla enwere ndị mmadụ na-achị ọchịchị, that ọwụ maka Chineke. He goes on to say, whether it be to the king as supreme or to governors as sent by him for the punishment of evildoers and the approval of those who do good. Say, anyị ruwe isi ma ọwụ onye eze ma ọwụ onye nọchiri anya onye eze, datọwu uche Chineke. Si anyị na-eme ihe ọma niile, anyị na-eme ihe ọma oge niile, were lee ndị na-atamụ ntamụ mechie ha ọnụ maka na ha amaghị ihe. So he ka Peter gbara anyị mgbe o dere anyị akwụkwọ na isi 2 na mpaghara 13 ruo 15. So anyị ga na-eme ihe ọbụla Chineke chọrọ, maka na ọkwa n'isi ndụ anyị bi n'ime obodo ka anyị ga-eji kwado maka ndụ anyị ga-ebi n'eluigwe. Anyị wụ ndị ezinụlọ eluigwe, wụrụkwa ndị ezinụlọ nke ụwa. Ọhụrụ Chineke na-achọ ka anyị ata si na anyị awụghị ndị ezinụlọ nke eluigwe anyị anwụchiwa anya na anyị jiri wuru ndị ezinụlọ nke ụwa. Anyị ga na-eme ihe ọma n'ụwa, na-eruwe isi na-eruwe isi na iwu obodo, na-emezu ha ụlọ nzukọ gbara anyị, na-eji ebi ndụ n'ime obodo. Ọ bụ na nzukọ ka anyị na-enwe gracia Chineke, ka anyị ga-enwe ikikere Chineke iji na-ebi ndụ ka ndị dị mma n'ime ụwa anyị bi n'ime. So St. Augustine onye dere akwụkwọ about the 2 cities, the heavenly city and the earthly city. So ọwụchi na ọma anyị mere n'ụwa nke a, otu anyị si dozie obodo anyị ka eji akwado anyị maka otu anyị na Chineke ga-eji bi ihu Chineke ihu na ihu mgbe ma anyị bichie n'ụwa nke a. Ya mere tata Jizọs ewere na-akụziri anyị si na anyị ga na-eruwe isi n'ụwa nke a, na-emeji obodo anyị. Ndị Farisii bịara iji chieri ọnya ọjọọ ka o were daa n'okwu ọnụ ya. Mgbe ha chiri ọnya ahụ, olee mgbe Jizọs gbara ha, were m ego unu ji akpụ ala kpe ihe ka m hụ anya. Ha wee 1 dinarị wuo
ego ndị Romans chịwaghị mgbe ehi ya jụọ ole onye onyonyo nọ n'ego, ole onye ahụ ya nọ n'ego. Ha were si nke Siza. Ole ha gwara ha were nke Siza nye Siza, were nke Chineke nye Chineke. Ole ha Chineke Jizọs ji akọwara anyị ihe. Ọ ji akọwara ihe ewu si na Chineke họrọ Siza chiwahini. Chineke chi n'aka ya na-akwado ndị nke ya maka ihe anya. Ha nyere Siza na ha nyere Chukwu ọ dịka a coin with two sides of the coin. Nke gawo ibe nke nke Chineke, ibe nke Siza. Ha abụọ ihe dị iche. Ụlọ ọ na-akụziri anyị sị anyị ga na-ele ịhụnanya anyị hụrụ Chineke na-atranslate ya into ịhụnanya anyị hụrụ nke ụwa. Anyị ga na-eme uche Chineke chie n'iru iwu Chineke dịka otu obodo si kọwara anyị. Ọchị ene ime uche Chineke ka obodo anyị ga-esi adị mma. Ọkwa nke ime ka obodo anyị dị mma, n'ime ka obodo anyị dị mma ka anyị ga na-emejufu iwu nke Chineke ka anyị ga-eji baa n'alaeze n'igwe ma anyị mechie. Ndị niile na-abịa ụka nke bịaranụ ha wurucha ndị njel na ndị sent na chọọchị nwụchiwacha anya mee ka na ha zọgbu ndanda. Ha bịaruo n'ime obodo ha pawa ọgwụ ọjọọ, mewe ihe ọjọọ dị iche iche. Olee ebe ha ga-ahụ onwe ha? N'ime mkpọrọ. Ha kpọrọ ha tinye ekpochie n'ime mkpọrọ maka na ha emejufu anyị ihe ekweghị bịa ụka. Ị ga-ahụ mba dị iche iche ndị na-asị ahụ hụrụ Chineke n'anya, ndị na-edowe iwu Chineke, ndị na-arụ ọrụ Chineke, na-efe Chineke. Ha rụchakwa nga dị iche iche, mkpọrọ dị iche iche. Gị bịara ebe ndị gile anya ha ejufu. Bịara ebe ha ga-ahụ ndị Naijiria dị ahụ. Jere Switzerland, jeruo Italy, jeruo Belgium, Germany, ka ahụ ndị Naijiria dị ahụ akpọchiri na ụlọ itiri. Gị bịara ebe ha kọwara gị isi olukpani gịrị ka ị mere isi na-eji ụlọ dị mma fụ oligiri ka ị mere iji baa n'ụlọ itiri ebe ọha ga-ajụ ha otu okpa ka ọ dịkwa ebe. So anyị ga na-ele ihe dum uwu ihe Chineke gosiri anyị ka anyị na-emejufu ya n'ime obodo. Ọkwa ha jiri mara anyị n'ụlọ enweghị separation of church and state. Ha ji mara average Igbo man ọwụ the fear of God. Arụ ma mme ihe ọjọọ, the ancestors will be against me. Aga m edowe iwu obodo mee ka obodo dị mma. Mmadụ mee ihe ọjọọ ga-akpa ala. Mmadụ mee ihe ọjọọ a ga-enye ntaramahụhụ. Enwere ndị a na-akpọ ndị ala dị mma n'ụlọ. Mmadụ mee ihe ọjọọ ka apụfụ onye nwe ebe hi pịa ya ụtalị si n'imere ihe ọjọọ. So anyị ga-ejikwe ndụ ahụ na-ebi ebe ọbụla anyị hụrụ nwaanyị n'ime ụwa. N'ụwa niile anyị ga na-emejufu ihe dị mma. Ya garụkwa mgbe ndị na-achị obodo anyị si anyị mewe ihe ọjọọ, anyị gasị olo ka nwe ihe nzukọ kụziri anyị agaghị eme ihe ọjọọ, anyị ga na-eme ihe ọma. Ka ewu okwukwe St. Paul o kụziri ndị Tesalonika nke mere ha enwego ihe enikikere ọrụ nke mmụọ nsọ. Ka anyị na-eme ihe ọma oge niile were na-agba ndị ụmụ anyị ụmụ anyị ndị na-eso ụzọ anyị ndị na-eso ụzọ ụkwụ anyị ka ha na-eme ihe ọma oge niile, na-edowe iwu obodo. Mgbe a na-akpụli aka elu ha kpụli aka elu, ha ekpe ekpere yọọ Chineke nye anyị
amara anyị ga-eji họfụ onye ị chọrọ. Anyị ajụọ Chineke, olee onye ọwụ uche gị ka anyị kpuliere aka elu? Anyị akpuliere onye Chineke chọrọ. So ọ bụghị onye ọbụla anyị bụ n'obi mejọwa ihe niile na-emejọ iwu Chineke ka anyị ga-akpụrụ aka elu. Ka Chineke nna nye anyị grasia ya, nye anyị ikikere ihe ka anyị were na-emehụ dị mma n'ime obodo, ka ewu anyị bichie n'ime ụwa anyị ahụ Chineke anya n'eluigwe. So being good citizens of heaven and good citizens of earth will lead us into the presence of God. Ka Chineke nyere anyị aka chigbuo ruo na njedebe n'aha Kristi onye nwe anyị. Ka anyị kulienụ were kpụfụa ihe omimi nke okpukpe anyị. Ekpe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị a na-anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ amụ, emeghị eme, yala nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya eme ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ bụrụ mmadụ, bịa kpọgbuo ya n'ebe n'ihi anyị n'oge nkọchi mpụpụta, ọta ahụhụ, ọnwụọ, elie ya n'ụbọchị nke atọ. Mmụọ nsọ siri kwuo, ọrụ agụrụ n'eluigwe, nọrọ n'akara Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye a na-esekpụrụ na-etokọtara nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekpe m apọstọlik, baptizim nke mgbaghara njọ, nke anya na mmechi, na ndị ụwa ọzọ na-abịanụ. Amen. Chineke anyị, ị maara anyị nke ọma site ịkpọ anyị aha dịka ụmụ gị, nara onyinye na arịrịọ anyị na-ebutere gị. Maka nzukọ nsọ Katọlik gaziri ụwa niile, ka Chineke mee ka anyị na-egere ya ntị ma ọ bụla anyị nụrụ ozi ọma ya, bịakwa na-aza ya oku mgbe ọ na-akpọ anyị. Maka ndị niile na-achị achị n'ụwa niile, ka ha kwụba aka ọtọ,
bịakwa were obi ebere na-achị iji mee ka udo, ịhụnanya, ọganihu dịrị oge niile ebe niile ha na-achị. Chineke maka ndị niile na-arịa ọrịa dị iche iche ebe ha bụ ụmụ Chineke, ka ha tụkwasị obi ha n'ebe ọ nọ, ebe ọ bụ ya ga-enye ha ndụ ọhụrụ nke mgbasi ike nke ahụ na nke mkpụrụ obi. Maka nzukọ na ọgbakọ anyị ga-enwe taa, ka ọ bụrụ ihe ga-ewetara anyị udo na ịhụnanya na ịdị n'otu, ka nsogbu maọbụ ọgba aghara ghara ịdị, kama ka udo na mmụọ nke Kristi nọrọ n'etiti anyị. Maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị bụ n'uche ugbu a, ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. N'odibo nwa anyị ka o sekpụrụ ụwa, ekele gị Maria, ijupụtara na grace, osebụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile, ọbụkasị ngọzi nwa afọ bụ Jesu. Maria dị nsọ, nne nke Chukwu, yọbụrụ anyị bụrụ nje arịrịọ site taa ruo n'oge ọnwa anyị. Amen. O Chineke anyị, ebere gị anyị ebutere gị onyinye na ekele anyị, ma anyị nwere ntụkwasị obi n'ịhụnanya n'oge nke gị, na ị ga-emezuru anyị ihe anyị nọ na-arịọ gị site na Kristi dị nwenụ anyị.
rụwanụ ụmụnna m ka aja mụ na unu bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nọ. Onye nwe anyị, mee ka anyị jiri obi anyị niile were onyinye inyere anyị na-efe gị. Biko were amara gị wụchaa anyị ka anyị wee dị ọcha site n'ihe omimi nke anyị na-agbara gị odibo site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu, ka anyị nye n'ụdị na Chineke anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe zuru ezu n'azụ ndụ na anyị ga-enye gị ekele oge niile ebe niile o na-adị nsọ. Chineke ji ike niile, onye dị ụwa dị ụwa, site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị isi n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igbe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube aha gị n'ukwe na-asị:
nna ịdị nsọ eze so gị na-eduhie dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka wee nara, were achịcha nye gị ekele n'otito yawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a gedoro onye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị bunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Josef dị ngọzi bụ di ya, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, otito dị n'aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa
ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị. Dịka esi gbaghara ndị mehiere anyị, aka ikpe nara anyị, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ gị osokpuru ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nso na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstọl gị, udo nke m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osokpuru ụwa dịrị unu mgbe niile. Agnus Dei. Lee nwa atụrụ nke Chukwu, ụlọ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara nke Kristi chedo anyị ruo na ndụ ebe.
ka anyị rịọ arịrịọ. Di nwenu biko mee ka anyị na-aga n'ihu site n'ịnata oriri nsọ ugboro ugboro, ka anyị site n'enyemaka anyị na-enweta n'ihe nke ụwa were mata ihe nke eluigwe site na Kristi dị nwenụ anyị. Biko nọdụ n'ala. Our second collation gawo for the Mission Sunday is going to the diocese for the missions of the church. Oto dịrị Jesu, onye jisie ike, onye gbakọtaghị arụ. Daalụnụ. Echefuru m na onu m bụ microphone n'onwe ya. Chọọ iji olu wee kwuwapụ the microphone. Tunuzie down a little bit. Mmeri oge ụnụ. Kịta ka anyị na-akwado mgbasa. Nzukọ anyị tata 4 p.m. Onye isi mee ka nghọta. Ọmanji ofu nkeji wee gafee 4 p.m. Ọma mbụkwa na ofu nkeji tupu 4 p.m. akụwa. Anyị ama nnọkwa n'ebe ahụ gbawa ịbịa na maka na ịbịa na abụrụ egwu nyaahụ kepụta na ozugbo anyị bịara ofu awa anyị emesịa ihe anyị bịara ime anyị naba. Nke a bụ Zoom. And the Zoom, ị ga-anọbeghị Zoom o, ị ga-anọ na moto gị Zoom o, onye ọbụla ji ọfọ ya n'aka. And this notification I eji wee made the Zoom, the invitation, ọ dị already ebe anwa. So biko, ka ghara ịbịakwa chebe ndị mmadụ echebe. 1 hour, ma emechaa according to onye isi 1 hour, anyị ana. So nke a wofu ihe ọzọ abụrụ akwụkwọ anyị na-ere. Biko ana m eke n'ụlọ niile dịka unu si na-egonite akwụkwọ a n'ikem. Ọ bụ eziokwu na anyị ezuru oke otu anyị na-ara, mana ebe m obe onye anọ na foonu na-arụ ọrụ. Onye isi anyị nke makọna m gwara m na ịchọgodu
ofu dozen n'ọdị akwụkwọ ahụ na-achọghị irechapụ ya ka e nwee ike fesie ihe ọzọ. Ndị gokwe na-ego n'izu gara aga agbasa ọ na-ejekwu dọkịta nke onye na-emedere ya, o ji akwụkwọ ha chere na-eche eche ịbịara na ọgwara nke ikwu n'ihi ewe nye gị. Biko ka anyị gochapụ na akwụkwọ a. Daalụnụ. Fada Vincent gara ekwu maasị ya nkirie enwere ebe m dịrie ka o jee mana enwere onye ji moto blọkụọ garaji ọ gaghị afụfụ, so I don't know what to say. So agbachala maasị onye pakịrị n'azụ garaji biko ga-patuo moto ka fada jewe ozugbo. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịwo. Okay, have a nice week, okay? Okay, God bless you.